As you can see now, we are right here at Enugu Okpara Square precise for that great event, Yam Festival / Music Culture, today in Okpara Square. Don't forget, we are same as the Chukwebuka reporting live from Big Joe Solution. We are here to bring it to your doorstep. I want to show you, follow us as we move and show you how everything is being going through. The preparation, this is the overview, the intro of the events. As you can see, the gallant men, they are here, the bouncers, Sabi. If they become ego, say if you monitor me, you die. That's it. Kaine ekowalo Ndi Igbo. Asi no mena na amaka. Name the settings. Music Culture Yam Festival Enugu. This is unbelievable event. As you can see it with your eyes, you can see the settings. Yam Festival / Music Festival happening here live at Enugu Okpara Square precise. This event normally comes once in a year. As in Adiko City, irijibu ihe dia oga na ekuki esiwe kowapta ihe n'ubi. Unu n'anya unu ya afu mommy Dr. Dame Barr Ugochi, the Minister of Culture and Tourism Enugu. Igwe anyị ma na ene ya nke bụ a si ka onye chiri ya zel ezigbo mmadụ. Biko anyị si ka anyị gosi unu ka o si adị. Igwe ọmasịkwa anyị ma na anyị nọ live kịta. Ihe niile na-eme ebe a kịta a na-afụ ya. Abaka ịkọwalụ mba ụwa. We are good. Biko gwakwa ha ka o si adị taa. Dịka isi kwubo na mbụ. Ihe anyị na-eme tata bụ emume ọdịnala iri ji. Okay. Nke eji mara ndị Igbo. Okay. Nke sitere n'aka nna anyị bụ Dame Ugochi ezigbo nwa Madueke. Ndewo. Nwaanyị na-azụ nwoke, azụ nwaanyị, azụ ma ndị mmụọ nni. Osodieme. Anyị na-anya tata anyị ga-afụ na igurube Enugu niile jupụtara. Ịbịa solo anyị n'emume iri ji a. Okay. Maka na ihe ji gosi na ji bụ isi Igbo, isi nri ndị Igbo. Ịnekwa anya na local gọọmenti dị iche iche enwegasị ndị na-akọnya bụ ji bịakwarụ n'ikem ma ndị igwe ndị ọdịnala obodo bịachalụ maka na a na-akwanyelu ji ugwu na ala Igbo. Ọnya ka anyị bịara ime emume ya taa. Anyị na-asị nụ daalụ. Igbo ya abalị gị, ọ dị gị n'ụkwụ dị gị n'ọnụ. Mami, asị m ka njọba ga-aja, asị m ka iwunyere anyị ọnụ ka ọ dịkwa ka ihe kwuru ka a na-eme. Mami Dr. Ugochi. Abụrụ m Dr. Dame Ugochi Madueke, abụrụ m Dr. Biko onye nwaanyị ma ebere. Mami ya gazie. Biko kọwalụ mba ụwa ka o si adị dị ka ndị Enugu na-eri ji taa. Enugu State na-eri ji n'ụbọchị nke tata. Obi dị anyị niile aṅụrị maka na omenala ka anyị na-eme. Omenala Igbo ga-adị, omenala ama mfu, ọ ga-adịrị Igbo mma, ọ ga-adịrị Enugu mma. Chukwu gọziri Enugu nye anyị ezigbo gọvanọ na-arụ ọrụ. Tata bụ ụbọchị anyị si na anyị niile ga-erupụta n'Igbo ka anyị rie ji, ka anyị kelee Chukwu, ka anyị kelee chi anyị, chinyere anyị ji. Ọ ya bụ chi ukwu. Ya gazie nwaanyị ọma, Osodieme, ya gaziere gị. Biko anyị si ka anyị gosi unu ka o si aga, ka o si adị, ka unu fụ na ihe ebidogo mebe. Unu n'anya n'oge gara aga a sị na ọ bụla sọ onye dị ndụ, ọ bụla sọ onye nwụrụ anwụ ka a na-edozi onu, a na-edozikwa ụmụ onye nwụrụ anwụ. Ka anyị gosi unu ihe nni dị iche iche dịka Dame Ugochi Madueke, the Minister of Culture and Tourism, si wee gwa anyị na omenala Igbo ka anyị na-eme. Unu n'anya ke ndị na-ebe a achọrọ m ka afọ unu banye na ya oyibo ka akarịakwa. Oke na enyi ya Dimsis. Yes, ọha na-egosi unu ihe oriri nke a. Nwanne ọ dịghị mma ka ime ọda ọ na Okpara Square ka ọ na-akpọtụ unu n'anya fụ na nri nke a azụ agwọrọ agwọ, nke a plantain ọ dị ya. Ya gazienu.
ezigbo onye isi anyị ekerekwa unu anyị sị ka anyị gwa ndị Igbo ndị mba niile ka o si adị maka omenala ndị na-ere ndị ọjị bụ ihe a na-akọ n'ahọ were ya n'ọnwa ole ma ole dị adị tata ka ndị Enugu na-eri ji Enugu mmadụ anyị ekene gị anyị ka ya anachite anyị chọrọ ka ngosi ya ka o si adị ya gazienụ na enyi ya ọhịa ka ndị be anyị na-akpọ ji biko aga m na-etinye ya nnukwu Igbo maka na mmemme Igbo ka anyị na-eme ịnụrụ oyibo ige ntị onye ya anụ ya kọwara gị nke a ji agwara agwa weta ụkpaka plantain ọ ka esi eme ya yes ị bịa na saịdị nke a ịfụ na ihe niile na-akwado ebe ọ bụla ị nọ wee na-esonye anyị ogene bụ nke a promise abi promise kitchen agwara m na onweghị ihe anyị afụ n'Enugu taa nke azụ biko mmankwụkwọ okwu maka Oga James na John hey promise ogenede onye nwe ndị nke a ogenede promise ya gazie ama m na ị na-asọpọtụ Enugu n'ihe a na-eme ị na-anụ ya confirm onye na-eme anyị sị ka anyị gosi unu ka o si adị na mpaghara obodo anyị abụ Enugu yes oriri kalịrị ke ndị anyị nọ na be ha ole ndị anyị nọ na be ha kịta What did you just say? You said it in English. ihe anyị nọ bụ omenala Igbo I don't know about you. Say it in English. oyibo anyị abalị I am praying in English. na ya he's a nattered man he's a nattered I man don't know about you, but I'm praying in English. okay biko ka afọ unu ma gịnị molelicious ị na-afụ ya ihe a ji na azụ mole oh my god what am I seeing what ọbele bụ nke a ka anụ mangala okay molelicious na na-afụ ya nne ama m niile sonyere ihe anyị na-eme maka iri ji ndị Enugu ya gazie ụka ya nachite azụ anyị si ka anyị kọwalụ mba ụwa this is the official intro Nanibo ihe abanye nekwa na ọga m Nanibo ọga ndị ọga afọ m na ọ na-eme I know supervision. confirm I know supervision. yes I know confirmation. confirm I know approval. confirm I know certification. confirm I know ETC. echetara m Nanibo anyị ekere gị I like what I'm saying. onye na-amara Nanibo nwanne ịmala Enugu Enugu amaka. ịma ka o si adị Enugu atọka. ezigbo mmadụ ka anyị gosi ya ka o si esi wee kwado maka ndị na-achọbụghị ịbịa ka anyị wee kwado bịaba Maka nature to go down. ọgịlịdị ezigbo Daddy B I see you sir Bolelicious mpụta ụda nye m nwamba mụ alacha aka unu na unu afụ ka o si adị yeah this is my natal brother I've told you. ị na-adị ya Things that you do, Biko. onye anatara anata ọ bụla onye Let me tell you something. Come closer. okay I'm the only man. I'm the first person to test this delicacy. ị na-adị And ya I can tell you for a fact, I am MCM Alex. Let's go there first. ezigbo mmadụ Look at this thing. ọgịlịdị What is this? Plantain. Plantain. Look at that. Good one. Okay, Look at that one. Okay, Fish. okay, Coffee. okay. I am the only one. Come back to my mouth. Okay, Now me don't chop am. ọgịlịdị And it's sweet. Hey. I was Hey, ị na-adị lata If you don't know, you don't know. I'm telling Where you. they? This Okay, is 042. Don't okay. try me. I dey vex. Okay. Bolelicious my man MC gịnị MLS. MLS EWMALEX. You know they be now. ezigbo mmadụ nwanne ọkpata anyị so onye anwụ na ngwa na nkwụ na-abịa ezigbo mmadụ it's Big Joe TV Okay, you're yes I'm actually live now don't worry Okay. I thought you were recording. ọgịrịrị ndị ka bụ ndị ka na-akwado ihe kwuru ka a na-eme ọkpata onye agba n'ọsọ asị onye egboro esi obi ya ọkụ ndị ka ndị mmanya biko na anya abịazie saịdị nka
a na-ere akwa ịchọkwa akwa ihe Enugu ofe ọtụ bụ nke anyị. Oh, nne Indomie ka ị na-eme ihe a na New Yam Festival nwa ka ịkwa n'afa gị Chinenye Indomie Chinenye noodles fast food right? Ndewo ọ gịnị bụ nke a biko bịa kọwara anyị ihe nwere ebe a onye na ebe a biko kọwara anyị biko nenu nke a ka online plantain. Don't worry, I want to. Don't worry, it doesn't matter. It doesn't matter. Oh yeah, where? Oh, go see Enugu. Echefukwana n'ihe ka na bụ New Yam Festival stroke music culture Enugu State. Oh, go see ade nne bịa kọwara anyị ihe nwere ebe a na time adịghọ. Nne kọwara anyị. Enwere plantain chip. Ị na-anụ ya? Kilishi. Oh, kilishi. Cake parfait cake. Ị na-anụ ya? Then milkshake. Ama m na Anụ ka dịkwa n'ime. Ngwo aka na-akwado nke ahụ. Aka na-akwado. Nne ihe ọ na-atọkwa ka isi atọ. Ọ chọghị ịsa nke ahụ. Nsogbu adịghị ya. Unu afụghị ya. Yes. Ebe nke ahụ ebe amamihe a na-ele ebe a kịta biko kọwalụ na anyị ka onye nọ saịdị a. Onye na-ebe a kọwalụ na ihe anyị na-ele maka ndị na-afụ ya. Anyway, afịa ka a na-ele. Kọwara anyị ihe unu na-eme, kọwalụ na anyị. People are viewing all over the world. If you didn't explain what you are selling, I don't know how you are going to sell it. Nsogbu adịghị ya. Aka ya ama ka anyị esi wee mee ya. Biko nụ. If you are just joining us, we are staying here at Okpara Square, Enugu, Nigeria. Reporting live from Big Joe Solution here in Enugu. Okabu New Yam Festival, stroke music culture, music festival, Enugu. Oko si ade. Unu n'anya, unu afụ na stage adigo ready. Maka abalị a, ọ tị mama call. Unu anyị bụ echi. Nne, ọ gịwa na-ele? Biko kwa anyị ihe na-ele, kọwara anyị ọfụma. Sụkwa ya n'Igbo, ihe anyị nọ bụ culture. Ma ọ bụ na ọ ya afịa gị ahụ, ịgwazie m ka m gwazie ọha na eze. Abụ nwa afọ Igbo, so definitely ga-asị ya n'Igbo. So definitely ga-asị ya n'Igbo. Oyibo. Ife na-ere wu fresh juice. Okay. Healthy juice. Natural. No addictive, no nothing. Very healthy and natural. Ngwatọrọ ya aka gwa anyị ihe ọ na-alụ. Tụbara ya anyị aka. Ndị be anyị ọkwụnụ na-esonye n'ihe anyị na-eme. Nke ị wetara igosi m. Nke a wụ watermelon. Ọ sị na nke a watermelon. Nke a wụ zobo. Ọ sị na nke a zobo. Original zobo. Ọ bụ ụdị ka anyị na-ele. A na-atụ ntagọta ya na kantin. Nke a wụ orange. Nke a orange. Then watermelon and pineapple nọ n'ime. Okay. Yeah, okay, nke a kwanụ. Banana bread. Unu atago bread bụ banana. Ọ sọ n'Enugu ka ị ga-enweta ya. Biko gwa anyị afa gị ahụ. Shakes and bites. Shakes and bites. Shakes and bites. Ị na-anụ ya? Urufu na nwaanyị nke ahụ maka adịkwa ama. Ịkpọtụtara m mme ya olo ya ntị. Ya gazie nwaanyị ọma. Biko ke ndị nọ saịdị nke a gwa na anyị ihe unu na-ele ka anyị kọwala ọha na eze. Ọgịnịdị. Mepe ya ka ịfụ ya anya ọfụma. Ọgịnịdị. Ọgịnịdị. Pepe ọgịnịdị. Grilled fish. Ewe ndị be anyị. All from real time. Okay, gede ịfụ ya. Ka food pack. As na real time. Nwaanyị ọma. Ọga ndị ọga. Ezigbo mmadụ sa. Ịmakwa ka o si adị sa. Biko anyị nọ n'iru ọrụ. Ọ ndị isi anyị ha anụnwa. Ha sị na ha ya ezi m ozi mana ọ bụla kịta. For the culture, omenala Igbo amaka. Our cultural heritage must be preserved. Nne anyị fụrụ ka o si adị. Unu afụghị ya. Ọ ka dịkwa. Ọ na-agakwa n'ihu afọ n'eziokwu. Okay, ọkụ ka ya enwu. Confirm. Meat pie nke adịkwa ka a ga-enye m. Ọ ka a ga-enye m. Ezigbo mmadụ. Okay. Ọgịnịdị ka nri ọnụ. Chineke. Emepena ya. Anyị ka ya abịa kirie ya. Mana a gwara anyị na ite nke a bụ nke ofe akwụ. Nke a bụ nke sutu. Nke a bụ vegetable. Anụ adịgokwa. Nke a dị. Ọkwa taa.
Ọkwata. Ọgịnịdị. Ị na-anụ ya prende na. Ọ lata. Alakịrị m amụ ga. Mụkwa ya ọzọ tinyere ụwa mba. Nwanne ọ ka bụ ihe kwuru ka a na-eme. Ị na-anụ ya. Ọgịnịdị stand ka afa stand dị ya. Real time. Ngwa spell real time n'Igbo. Oh, say it go. It's not real time. Gbuo ya n'Igbo ka ndị mmadụ bịaba. Real time, oge ezigbo oge ka mma. Oge kachasị mma. Oge ka mma. Yes, ọ na-eme live na Yam Festival n'Enugu State o. Ị na-anụ ya? Ọ bụrụ na mba. Ndị kacha nwee nni no. Ebe n'ife niile na-eme. Ị na-anụ ya? Onwe ihe na-eme, anyị ka na ya nwayọ ọma. Anyị ga-anachitekwa azụ. Ka anyị gwa ọha na eze ka o si adị. Because if you are just joining us, Okabu Mazi Chukwuebuka reporting live from Big Joe Solution. I know Okpara Square maka New Yam Festival, Stroke Music Festival, Enugu State. Owele yunu na ano, kaije kenenu Olaga. Onko Olaga ina bayena. Ifu kosi ade. Yes. Inanya, ifu na Ndi Nze na ọzọ, ndị igwe, ndị echichi, ndị Igbo dị ebiri. Achane ya. Ka anyị gosi unu ka chi si adị. Don't go anywhere. On Kabu, the New Yam Festival, this is the Yam itself. Biko konye n'ebe a ka ọ kọwara anyị ọfụma. Ke ndị n'ebe a ka ha kọwara anyị. O nwere ndị n'ebe a. Oke, ka anyị gabala onwe anyị. Ịma na abịa na ji, enwelu mbụ na. Enwelu ji mkpọrọ, nwee ji ọcha, nwee wọta yam n'onu bekee. Achọrọ m onye ya kọwara anyị dị ji, ọ nọkwa hie. Achọrọ m ka ịgwa anyị ji a nke bụ nke. Oku. Asị na enwere oku ji oku. O nwere nke a na-akpọ abi. Enwere iyo, enwere mbụ na. Ị na-anụ ya? Nwaanyị a na-akọkwa ji. Ị na-anụ ya? Confirm. Mbụ ya. Ka anyị na-ajakwanụ. Biko ọkwa na ihe kwuru ka anyị na-eme. Anyị si ka anyị kene ndị iche tupu anyị akwadozie wee chebeze ihe ndị ọzọ. Unu n'anya, unu afụrọ ndị echichi bụ ihe nọ. Anyị ekele unu. Anyị si na ka unu mere dị mma. Our cultural heritage must be preserved. Omenala Igbo ga-adị. Anyị unu nọ. Abụ anyị ma na ene ya. Yes. Ọ dị echichi ndị Igbo. Anyị unu nọ. Omenala Igbo ga-adị. I see you, sir. Onye isi, sir. Welcome, sir. Ị na-anya ịfụna ndị Enugu jiri ọha nọ n'ọgbọ onye isi. Ndị Enugu jibiri nọ n'ọgbọ. Ndị Enugu jibiri nọ n'ọgbọ maka New Yam Festival. Onye isi, sir. Ya gazie. Abụ nwanne gị nwoke from Ugbo. Ya gazie. Nnukwu mmadụ, sir. Ọ ka bụ mmemme ndị ya festival ka anyị nọ. Unu n'anya, unu afụ na ndị iche, ndị echichi anọrụgo n'ike m. Ọ ka o si adị ndị igwe. Anyị si unu nnọọ. Anyị si unu nnọọ. Ndị Nze na ọzọ, anyị si unu nnọọ. Ọ ndị a bụ the cultural leaders. Ya onye ya pụrụ eme. Yes. N'anya, unu ga-afụ ka o si adị na ndị echichi. Ndị Igbo jibiri.
Dịka anyị na-akwado ibido. Traditional medicine practitioner, Association of Enugu. Okay. Association of Traditional Medicine and Practitioner Enugu. Enugu State, I don't know. Say what? You have a Gigi idea. Oh, go see there. Enugu State local government. Okay, Enugu East local government. I have an side there. I soon know. Enugu East. Oh, we have to look at them, man. Over there, I soon know. Yes. I go soon go see there. Ndi Ahaneze Ndi Igbo, ndị ọzọ Igbo jibiri aha nọ n'ọgbọ agrijusa ndị Igbo jibiri ndị nnukwu mmadụ ndị ọzọ nọ n'ọgbọ I don't know. Yam Festival, Enugu. I ain't not here live and direct. Ndi ọzọ bịa mmemme bido.